gi hoshi do shi kan ge lu bomb shin na ni mulo ba ya shi tere mo de do temle ne ge lu ha ko plaga onya mun he do te ha pre man bla onya ho ti gen ya ga cho ge lu ne ku ya nwa go mu ina ge lu apụ mmiri ma chukwa madi ọha ge lu onye owu bịa chaga oge ibi agwa m na m ga-abịa ọmụgwọ ekwa na akpụ mmiri ka m ga-abịa kedu ịgwa na m ga-eri asị m ị ga-eri shi ọgụ asị m ị ga-eri shi mgbe ị bịaga nga n'ihe iji ga nwụrụ nwa si esi ọkụkọ nwa ọkụkọ na-apụdụ n'isi nwụta nga esi wee gburu ya naanị gị ori ka anyị mgbe a na-eriri iri ala eri ekue ka anyị wee da eda nwụdị ka e mere emeta ṅụ ị ga-eri ni enyere gị milik adọlt gị ṅụọ mba nye gị milik nwata gị ṅụọ iwe na-ewe nwa iwe na-ewe nwa ahụ ịma ama ya ya ka iwe ji ewe ya iwe ịda aṅụ jụọ ma ọ ga-ata akpụ mmiri kọwụla ewetara gị ajụ ị ga-edoru nwaanyị kọwụla ewetara gị ajụ enyere gị milik okenye ga-eje nye gị milik nwata ga-ajụ ị ga-eri akpụ ọgọgụdedala onye adarịa daibit iwe ị ga-eri bọnkịrị ọmtụ onye gị nwaanyị kpọtara gị enwere kọbụla e wetara obiọma akpa gị ihe ahụ ọ gị ọgọ gara nakọta mmiri eji asa nwa na onye ọ na-achị si ya wụdụ na ọchụ ụmụachị si ya chịkarịrị ozu ọgbagba bute mmiri asa ya gawadala ọ si nye na-eri eri ka ị nọ nga eri ọma na ịgaga nọ ịga aka na chi ụmụazị gwa m gị ịlụ nwaanyị ha alụọ nwaanyị lede ihe a mụrụ na m mmiri ọ dịkwa ṅarị ṅarị ịgaja anọ ọdụ nwoke m ga-aga weta sapụ mụkwasị nwa na ada ebu ya dada a ga-eji sapụ na ncha saa ya gbatakwa mmiri ọkụ na ịza ala na ditol karịa ịmachi oge gị ma ya ka nga ma bizi n'efere ịnọgada ọdụ eluludo ga-ewudo iwe ọ ga-ịhụ n'ihu ọkwa gị bịabara ọmụgwọ ọgụ kwesịrị ime ihe uchi nọnsensị na nna nga ọgụ a kwesịrị ịdị na-anị gị weta ncha na sapụ ga n'ọdụ nsacha ya ahụ agaghị agbanwe ya pampam agaghị eyiwe ya pampam ọ ga-agba ọtọ mụ na ha were ebiri ichi izigbo ochi ijichie m ya nga ya gazie bịa ọwụ nga ịchọka nda ọgọ ị na-ata gị ka ụmụazị bega adacha na daa m zuru m ike ụmụazị bega adacha na echefuo hụ ha lụrụ ụwa daa m zuru m ike ọkwagosi ịbịa ga ọmụgwọ lekwa ihe nwa gị nwaanyị mụrụ na m buru arụsị nọ nga gị butere na ya nga m sọ nwa ka ọ mụrụ mụọ ya ọnụ ụzọ nga nwa na-esiri pụta ewuru oge efufere kamgbe esi amagala mmiri ọkụ ma ọ dị ekwe akpọchi ihe ọwụ ụmụazị na-edikwe ibe gị na-agbanye nwa n'afọ iwere agbara agbanye nwa m n'afọ mmiri gbanyere nwa na anya na-ezina nketa aka abịa ụgba gaa agụ gị kacha anya gị pụta gasị nwa m zuru m ike ịbịara nke eri uri nwoke biri ọmụka echere nwunye mmiri ọ ga-eri echie mmiri ụda gara echie mmiri zụta ya gị luo echie mmiri akamụ gị ṅụọ kụda osisi nọ nga nye m biko nwa gị yanụ bịa yipụ ihe ehicha ya mmụ ọgọ ịkpọrọ nwa ọgọ nwa gị ọgọ ọmụgọ ka ibiri anọchala ọmụgọ ka ibiri anọchala ịbịarụkwa bịa iriri
kamgbe ị gbara bịa nga afọ ego ọbụla e butere gị luo ya ewu ma agụ afọ gị na-aza a na-eji osisi otu aka gaa n'afọ gị nwoke bịa bepụta bịa meghe ya ihe n'ihe esigbuole m ọ ka nyere gị aka ọnwụ na ọwụwa ọrụ m biko bịa na ọmụgwọ ka ị bịara na-akpụ mmiri unu ga-etinye nshi n'ime mesikwa n'ọnụ agbụrụ ọkụta mesi ọnụ gị na arụsị gị ịmụrụ onye chiri nwa m n'afọ ebe ị ga-esi eme ya chi n'isi m ọmụwala m anya ịmara m aka Chineke kpọkwa gị ọkụ elu bịa nwa mmadụ ihe eke maka nke me mụrụ nkwụ nsogbu oge gị nwụọ mekwa ihe ọ mere gwara ahụ na-eme na ntị aja nwa onye nwa gị